ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, asị m ka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya ma anyị na jijiji ya ma anyị. Asị m na anyị ga-ejere obodo n'ara obodo. Asị m na osisi fụrụ anyị na-atụ ufere ya amapụ ya ọnụ. Asị m onye isi anyị na-awa aja ya were nke chụọ. Onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m ihe anyị ga-eri bịa ihe eri ya bịakwana. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya kwuoro anyị ome ka ụwa were anya mfụ. Asị m onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ, onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ. Ise aga m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi Ichuaja Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Ihe ị kwesịrị ịma n'ọdịnala Igbo ka m ji bịa n'ụbọchị taa. Isiokwu n'ụbọchị taata bụ ihe ị kwesịrị ịma gbasara ọgwụ, ihe ị kwesịrị ịma gbasara àjà. Ya bụ isi ebe anyị ga-esi nta nkụzi anyị n'ụbọchị taa. Abụ m onye isi mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. What you don't know is only a mystery to you and not to all. N'ụtụtụ taa, ejego na temple chụọ aja ihu ọma, aja mbunye elu n'isi the friends of the temple. Chụọ aja n'isi ndị niile chigatagoro n'ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ. Chụkwazi aja n'isi ndị niile ọnọdụ ha dị ana maka mbunye elu. Aja m chụrụ ụbọchị taa. Chụkwa aja n'isi ndị na-aga ọfụfụ 21 days nkwụsị gọba. Chụkwazi aja na ndị niile na-ahụ isi ndị niile na-ahụ ha na-eche onyonyo anyị ha tụsara ya ndị ọzọ maka ihe ọma mere ofu onye ama eso. N'ụbọchị taa, dịka m bịara ịkọwa gbasara ọgwụ na ịchụ aja, ya gụnyere law of sowing and reaping, law of homogeneous species, law of attraction. Ihe niile bụ natural laws that governs the universe. Let me explain some certain things for you. I keep saying it. Why you are here, in the situation you are here, find yourself now, is combination of all the things that are happening in your life. If, like, go and read Galatians 6:7, God can never be mocked. Whatever you sow is what you reap. You cannot judge life well if you are judging life from this year present earth life. You will not judge well. Life is continuous. Remember, world without ending. Here, why you are born in the family you were born is not by mistake. It is either you ask for it, because the experience onye amụrụ with a golden spoon amụrụ na family of the rich, and the experience onye amụrụ na family of the less privileged are not the same.
Some people, because of their privilege to be born in a rich family, some people that are so wretched, they may not understand it. They might not understand how difficult things are. You know, down. In their karma, don't forget now, your guardian angel, not only wave all the good things you have doing and all the bad things you are doing too. And the good things is connected to spiritual connection center. Ndị ojii mekwara connect to the spiritual connection center of bad things. But whether good or bad will naturally flow back to the originator. Now, why akwụkwọ ndị ụka ọbịa kwukwuru ya maka na ana m like iji ihe mama atụ ihe mara. Chukwu kesị na ya kere mmiri ka ọkụ kee mma kee njọ ma nwa m were ihe dị mma. In metaphysics, enwere more good and more bad. Chukwu okike go supernatural powers. Anybody can tap it. But whatever you make use of, whatever you are doing with the power of the Most High is what you will be judged with. Ijeme mma, ijeme njọ. Ịghọtara ya? So, o nwere ụfọdụ ndị mmadụ nwere ike ịpụtasị kedu ihe kpatalụ onye n'anya ndị mmadụ dịka ezigbo mmadụ, kedu ihe kpatara o ji ata afụfụ, ma ọ bụ kedu ihe kpatara onye n'anya ndị mmadụ dịka asị na onye ajọ mmadụ, kedu ihe kpatara ihe ji agarị ya. Akụwago m ya na nkụzi mbụ, achọ nka m digress a little before ka iwe nwee ike wee ghọta nkụzi m nke isi okwu ya n'ụbọchị taa. Now, onye na-live bad life but things keep moving well for him or her. The reason, simple explanation about this is that the law of nature pays anybody in his or her own coin. Now, life is continuous. Onye a, and egwugo m na onwere onye nọ n'ụwa now bụ n'ebe a for the first time. Now, onye a nwere ike in previous accumulated earth lives also good things. On a stage of reaping good things flowing back to the originator of the person. Now, on the motion of reaping goodies. Man, all continue in this present earth life. Na-ebi ndụ ọjọọ. Ihe ọ pụtara na onye a na-eso ozi bad things more in the spiritual. Now, time will come when the good things he or she has in store will be exhausted. And those bad things he's doing now, if he lives long enough, he or she will start reaping them. If not, if the person still have more earth life, the thing will be carried over. In his next life, he will start where he stopped. Then, mana ihe o ji dị mma ka isepụ aka n'ihe ọrụ bụ na ihe ọjọọ. Because naturally you reap whatever you sow. Cure it, whether you believe it or not. So keep on doing good things. Because good things pays. Never you intentionally decide to hurt your fellow human being intentionally in order to clamp. Because by doing so, you are making yourself vulnerable to negative things. Because ihe mkpụrụ mmadụ kụrụ ka ọ ga-aghọrọ. Ihe mmadụ ji atụrụ mmadụ ka a ga-eji tụrụ ya. Ọ dịkwuru akwụkwọ ndị ụka ọbịa.
ịbụkwana onye na-agwọrọ mmadụ ọgwụ ma ọ bụ na-echere mmadụ ịvụ ma ọ bụ bụrụ onye na-egbu mmadụ itinyekwa n'aka na ya, maka blood is thicker than water. Ịbụkwana onye ga na-eche ihe ọjọọ ị ga-eme onye ngo ma ọ bụ onye mbara, ị na-achọ onye ị ga-eje na-agwọrọ ọgwụ. Abụ m dibịa, yes, mana abụ m onye nchụaja. Anaghị m agwọ ọgwụ. Ịbịa na ọ bụrụ na ị bịara ihe bụ mkpa gị ewu ka ị gwọọ ọgwụ n'ụdị ọbụla, Eze-Ana Ugochi tubelu the wrong person. Ịghọtara ya? Adị m agwọ ọgwụ. Ịghọtago? Adị m agwọ ọgwụ n'ụdị ọbụla. Kama ihe m na-eme bụ aja ka m na-achụ. Aja karịrị ọgwụ. Aligning with entities of powers, appeasing them is more superior than ịgwọ ọgwụ. Ịgwọ ọgwụ came on board through corrupt practices, trying to jump the natural process. Ịghọtara ya? Example, iji mmadụ ụgwọ, instead isi ka ị kwụọ onye ahụ ụgwọ iji, ị na-achọ ka ị gbapụ onye ahụ anya ka ọ kwụsị ịgbawa ụgwọ. Ihe ị na-achọ ime wee jump natural process. Eze-Ana anọrọ ya. Ịghọtara ya? Ọ ka mma n'Igbo taa na-eji onye ahụ ụgwọ jiri nwayọọ na-akwụ ya. Chi ga-anọnyere gị kwụcha anya bụ ụgwọ. Ihe bụ ọgwụ bụ mgbe ị chọrọ ka ị follow natural process, mana ị chọrọ ka ihe ebumnobi gị bịa na mmezu. O nwere ndị na-abịa ese ndị mmeso esi mbụ na ya na-ata afụfụ. O nwere onye nke sendịrị mmeso esi m na o nwere onye ji ụgwọ 300,000. Ya chọrọ ka a mara ihe a ga-eme ka onye akwụọ ya ụgwọ. Nwesị ya, my brother, ihe m na-eme wee ịgba afa ịmụrụ na ọ dị possible. O nwere ike isi na mmadụ ji ụgwọ, ma ọ na mmadụ na-emegide gị, ma ọ na mmadụ na-anara oke gị, ma ọ niile enwe mpịawa azụ n'ụdị a ma ọ bụ n'ụdị ọzọ, ma ọ bụ niile enwe other challenges of life. O nwekwara ike ọ bụrụ ahụ ọnwụnwụ. All these things ngụrụ now can be happening to somebody for the simple reason na onye anwa neglect ezumezu mmụọ suelu, mmụọ na-emeri ihe, mmụọ na-esuye, mmụọ na-anaghị oke, ma ọ bụ maka na onye anwa neglect being in peace with God of his or her own land. Na onye anwa mere onwe ya ka ọ bụrụ onye ilo wee nye ndị ichie ebe nne ya na ndị ichie ebe nne ya, his ancestors. Ịghọtara ya? Mgbe ihe m na-achọ ka nkọwarụ ndị mmadụ, challenges you are facing today, the primary cause of it might be because you refuse to be at peace with your guardian, with your children. The primary cause nwere ike bụ because you refuse to be at peace with gods of your land. You refuse to be at peace with your ezumezu mmụọ so gị, mmụọ niile na-emere gị ihe, mmụọ nọ na ngwurube nna gị. Ị nwere ike ihe na pass through today nwere ike ịbụ n'iso na ndị ụka riri eri, i wee bụrụ bịa na obibe nna gị were ihe ọdịnala dị na ngwuru mebie. O nwere ike ọ bụ because na ịkwaturu obi. O nwere ike ọ bụ na itinyere aka na inye support. O nwere ike ọ bụ na iso na ndị mebiri ọfọ. O nwere ike ọ bụ na iso na ndị mebiri mmụọ dị na ngwuru. What you cannot create, please don't destroy. So sometimes what you are suffering today is your own making because you refuse to do the right thing. Please and please, if you are under the influence of my voice,
Never you put your hands in destroying natural things being installed by your forefathers. Those entities of powers happen to the sacred things. Don't destroy it. If you don't know that Obi Nabenage can even be a monument, those sacred things then can be a monument. Monarchy email, you destroy them because of your ignorance. How God you enforce it that my people are not because of your ignorance? Are you the one that built them? Oh, was it called so they see no one family. Mano Makaiwan Abba family, where Wapata family are in a family abona. Wokada Gani, one Yaragani. If you did teach them, make it only family I was in power. Now something is wrong somewhere. I'll watch and book elephant here. A family, problem. The primary problem of that family will be a family like spiritual lab. A family. And when you have the root cause of every family problem or even personal problem, then with your other symptoms, like I want to marry the sick now. Let's say no one BP now, with kidney problem, and with the other problems. But the primary cause of that, the whole problems in that one, the cells now run a kidney, the weak or damaged. For the fact that the right thing was never done to reactivate, to energize those weak and damaged cells. Now, kidney cannot work. Because naturally, a home matter contain maybe 3.2 trillion cells, depending on the body size anyway. Then the cells form the tissues form the organs. Now, if those cells are no longer working, the organs and everything and tissues will be distorted, and they will not work. And then the organ will be weak and will not be functioning. And for the fact that the organ is not working, it will affect other organs of the body. Example, do you know that if your oil pump in your engine is not functioning well, and you, out of ignorance, you don't do the right thing to change and fix the oil pump, replace it or reservice it to start working properly, then it will cause so many damage in your engine. In fact, it can even knock your engine. You got that? The 2 hour recording. So when you are facing those challenges, this family I'm talking about with that, their great grandfather was an also title holder. But for the fact that olden days, before you become another title, you will be asked to go and build Obi. Because Obi who ebe ezumezu ndị a na-afụrụ anya, ndị ichie nwoke na ndị ichie nwanyị na mmụọ na-abịa anọ wee zuo ike wee kpaa maka ọdịmma ya kwuru. Ọ na-awụkwa ebe ezumike wee nye ụmụ mmụọ dị iche iche na-agagharị na-eme mma. Mgbe gburugburu oge ihe dị mma, Obi a na-arụ ya ofe esi eme rodu, ọfụchi na nwere ike ịda agafe pụta ike agwụghị na ọ na-ewe Obi zuo ike. Echefukwana na ọkwa ụdị ijere etu a ka ndị anjelu ụfọdụ na-aga wee pụta na be Abraham wee zuo ike, chazi ike wee gọzie nwunye Abraham bụ Sara wee mụta nwa Isaac. So ihe na-achịkọwa ebe a bụ na nwoke a wee jụ wee megide wee gbagodozie mbọ wee nwere ezi ego wee jee lụọ ya Obi, lụchazie Obi a wee ji ọzọ. Nya ka ụmụ ya toliteziri. Gịnị ka ha mere? Instead of maintaining the Obi. Now, even if you are ignorant of what is Obi stand for, must you pull it down? Can't you keep it as a family history, to maintain the family history?
Can't you even put those natural monuments in civilized world? Some of these ancient things are maintained here. But even the man na for sightseeing. Even the government is making more money from it. But here we don't have maintenance culture. You pull it down. Don't you know that must yet dedicated that will be then when a store of ezumezu ndị ichie n'obia bụrụ ebe ndị ichie na-akpa nkata iwe jekwa tuo obi destabilize ya the harmony that once existed between ndị ichie ebe ha na-akpa nkata maka ọdịmma ka ego isi wee na ọ ga-adịrị gị mma mgbe ị gasara nke fana ha wee gasa ya gatara ụnụ gasara ebe ezumike ha gasa obi ha kedu ka isi che na ha ya achịkọtara gị nke gị. What you don't know is only a mystery to you and not to all. So even if you want to carry really, you don't know the spiritual meaning of those sacred things in your family, please and please, for your own good, look the other way around. I am a one day really. Don't call me I will name a bishop your put up on the number. Be warned. Now, ihe abịa n'ọrụ ndị akpọrọ ọrụ onye ọbụla na-alụ dịka ọchịchị obi esiri mana akpọrọ m ọrụ dịka onye nchụaja. My mission bụ ịda achụ aja na-achụrụ ụmụ mmụọ aja ka enwee chidimma, let there be peace. Ihe specialized na ya bụ ịgba afa mgbasịa afa alụọ m ọrụ mmụọ dị iche iche kpọọ dịka ịkpọtụchi onye ụwa mmadụ imeke peace with gị na chi gị, make a peace with your ancestors ndị ichie, make a peace with arụsị ma ọ bụ mmụọ ọbụla nọ na ngwurube nna gị emebiri emebi, make a peace ma ọ bụrụ na ngwurube nna gị ngwuru ebe emebiri ihe ọdịnala dị na ngwuru, make a peace with mmụọ dị iche iche na ngwuru emebiri. Ọ bụrụ na ngwurube nna gị ngwuru ebe emebiri ebe mebiri ihe emezie ya. Ọ bụrụ na ndị amoosu na-enye nsogbu ekere gị ndị amoosu. Ọ bụrụ na ndị akara ogiri na-enye nsogbu eke ndị akara ogiri. Ọ bụrụ na a ga-achụrụ gị aja chụọ aja ndị ọgbọnuke achụpụrụ ndị ọgbọnuke aja. Ime ọ na mmụọ na-enye nsogbu because they know how things work. Example, agwara m ụnụ mgbe wee sị ụnụ na ndị ọgbọnuke na o nwere akụkọ ndị akọrọ na akwụkwọ ndị ụka ọbịa na Jizọs ndị ụka ọbịa fụrụ na gịnị na-achọ ime fụ na o nwere nwoke onye ahụ ha dụrọ ewesị ya ma mmụọ nọ n'ime ha wesị onye kụrụ ha wesị na ha bụ igwe ewesị ya ha si n'ime ya pụta ha banye n'ime igwe ezi ha si n'ime wepụta wee banye n'ime igwe ezi. Ịghọtara ya? So ihe na-achịkọwa bụ na ihe o mere ihe ahụ bagee na onye ahụ nọkwa n'ime dị ezinụlọ ya mkpa maka ihe ngwa hapụ ya si n'ime ya pụta banye n'ime igwe ezi ka onye a nwere onwe ịchụ aja bagee nụọ ma o nwere onye ọkwa nje na-enye nsogbu aka mgbacha afa abagee nụ m jụọ kere ihe a ga-enye ụnụ hapụ nwoke a ma nwaanyị a maka na nwoke a na ma nwaanyị a dị ezinụlọ be nna ya mkpa ha ekwuo atụọrọ ha aja ha. Exactly what Jesus did in the Bible. Ime onwere some bargaining. Oge ahụ ọ na-asị ndị mmụọ isi na ha bụ igwe nọ n'ime nwoke a ya pụta banye n'ime igwe ezi ịbagain that look na onye a dị ezinụlọ ya mkpa ka a jikere ihe a ga-eme ụlọ a ga-enye ụlọ ụlọ ha bịa akwụọ o mee ya echi ọzọ ka Baịbụl bịa gụwa gị na o wetara nzu weta edo weta nke a weta nke ọzọ. Ihe m na-achịkọwa bụ na there is power na ịchụ aja achụ aja ka Chidimma dị ka ikwu ọmagụba. So there is power na ịchụ aja aja karịrị ọgwụ. Ọgwụ bụ natural natural thing. Ọgwụ bụ trying to manipulate the natural process. Ọgwụ bụ follow shortcut. Mana ana m achọ ịgwa gị isetụrụ ọchị onye ụwa gị setụrụ ndị ichie ebe nne na ndị ichie ebe nna gị be at peace with you. Ma arụsị dị na ngwurube nna gị ma ọ bụ arụsị dị na ngwurube nna gị arụsị be nna gị na arụsị ikwu nne gị
be at peace. Ọnwụ na onwere mmụọ ngwube nna gị ebe mebiri ihe ọdịnala emezie ya. Ọ bụrụ na ndị amoosu dị usoro kerịghị ndị amoosu kerịghị ndị akụrụ chụọrọ ha aja ndị ọgbọ nke. Ọ bụrụ na iwe onye ndị mmiri na-edi stọp mee ka peace wit ndị mmiri gị ma nwaanyị mmiri gị. Ọ bụrụ na ihe ọma nọ n'ụzọ gị chụọ aja ka ihe ọma ndị a nọ n'ụzọ gị pụta ihe niile na-abụ ịchụ aja aligning yourself with natural forces that follows you ka chi dị mma wee dị. Mana ịgwọ ọgwụ bụ imedọrọ chi gị imedọrọ ihe dị n'ụzọ gị mana ị chọrọ ka ihe ọma mere gị. Dị afọ ijezie gwọọ ọgwụ ka e nwee aka ọtụ proses ka ihe ọma bịaba ife ọma bịawaziri gị ihe imerito ịchọrọ iri igwe anyị dị n'ụsọ. Dị afọ ịgwụwazie ọgwụ ka aka ọtụ natural proses ka ebute bute stepping on food stepping on dose ihe ma wee ego bịaba ọgwụ ka ị na-agwọ and e nwere after effect. Don't jump natural process because e nwere so many danger in cutting corners. Lọtara ya na-achụ aja maka na ajọ ọgwụ na ịchụrụ ụgwọ na ajọ ọgwụ na ịchụrụ bụ mfe nwee dibịa na-achụrụ gị aja nwee onye ụkọ na-agba ụkọ n'etiti gị na mmụọ. Ị na-achụ ha na aja na Chidimma ga-adị nwa na ajọ ọgwụ na ịchụrụ bụ mfe. Onwe ajụjụ ị nwere na nkụzi taa maọbụ ihe ọnụ na-agbagwoju anya n'ọdịnala Igbo sendere m meseji 08057837672. Aga m enyere gị aka. My mission is to help people live better life. Echefukwala na Disemba 1 ụbọchị akara aka maka imepe ụlọ birthday ya na ịgba ọfala ọzọ Eze-Ana Ugochi tụrụ na temple nke dị n'Oraifite. You are all invited. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile asị m ka ndị anjelu nke Chukwu ndị na-aga anyị na-eme mma ka a gọzie onye ọbụla n'ime ụlọ ndị ihe anyị na-eme na Ugochi tụrụ na-amasị. Udo dịrị ụnụ.